It is very stupid. It is very, very stupid. You are very stupid, and don't. Because then you na tag him na video since yesterday. And I tag him. I asked him to get many posts today online, but you guys keep tagging me to this very post. And this is my reaction to this post. In fact, no video no tag him. Let me play it for you. It is very stupid. That is why you don't know your left and right. That is why that is why you look like a Igbo. Who are the people close to Ebukobi? Who are you to give advice in the first place? I'm not joking. Anidon, who the heck are you? A pagan like you. A pagan like you. A pagan like you. Onye na-ejebana warrior 1 2 3. Go keji sign. Who the heck are you? Iwonye? And dan ashima pa mu bo wage. Every time you go mind your business. Let me finish reading this just jargon. You know why I'm facing you? And I don't face everybody. When you can a woman because I'm that you were deceiver and the people who will get us. Onye na go ebu and they follow. Who the heck is calling me? Who is this? This is what this video is all about. Last year, I'm in the UK. So I saw the whole drama Neme Nirua between Umunne na Abo. Kende nnekwu maka owebolo Mataya Sezako. Onye ọbụla mmadụ na ihe ọ nọ na ya bụ omenala na bụ ụzọ eziokwu. Na nwanne anyị evangelist Ebuka Obi. Onye ọ na amalụgo onye idro ka akọwa ya. The kata na phone line basalafa mee m nsị ka m kwuo okwu gbasara okwu a. Now mwebe chọpụta na enwe ihe ọma mmadụ na-abụ ame mana ewelugo this kata na-achọ ka akọva ya nwee sị mba wee wenite ụlọ ọgwụ nke Mathias lụ ebe a na-azụ ọtụtụ ndị mmadụ ndụ ope mpe wee sị ya ifuru nke a Mathias mme nyana ebe a na-edebe ndị kalụ nka care home nke nwanne anyị na-alụ na Anambra State ka ọ na-alụ dị very very massive going on na si kenefe abụọ na fa nwaka na ihe ha na-eme bụ nyanwa bụ ndozi ya n'Igbo na onye si na nke fa na-eme adịrọ mma na onye ahụ mee nke ya na anyị ga-ekenekwu ya. Emesịa m the video si onye ọwụna onye akọchasị n'ibie na ọ bụ ofu ka ịbụ ihe a bụ ihe the video na-akọwa. Mmesịa the video drop onye enwe ndị na-achọrọ ka katakata dị between ụmụnne na-abụ a ka ọ nyụọ ọkụ. So ndị anwa wee bunye dị okwu wee sị na mbịa wele Ebuka Obi na-amanyelụ Mathias Ezeakụ na Mathias Ezeakụ pere mpe n'ebe Ebuka Obi nọ na m ji indirect way chọọ ka mkparịa nwanne anyị bụ Ebuka Obi. Ụfọdụ ndị nke Mathias ndị nke na-akwado ihe Mathias na-eme ba ihe na-aga n'iru akwụkwọ mgbe a wee kwukwa nke fa kwụsị ebe niile fa kwuo. Ọtụtụ obere oge nweta na my phone na enwe ndị nọ na WhatsApp group a na-agwafa ha jee na my page jee na-eme m attack na m na-ekwu against ha nwa. I will not single them out maka na otu am si na ọ na-ana Igbo a enwere ihe na-eme na ana Igbo a ma ada enweta information ya. Ụfọdụ chere na eti egwu
nke a bụ ihe a ga-akọwa mgbe ọzọ. Akala m onye na-eti egwu na Igbo, mana mgbe ihe aghọta o nwere ike itere gị aka. Ntị m na-abụ nọ n'ana mma ihe a na-eme. Wee na-afụ ụfọdụ a na-esendịrị m screenshot ihe na-eme na WhatsApp group na-afụ ihe niile mgbasa nkịtị. Vidio anyị wọchị na otu a ka vidio si wee bido. Ihe niile a na-eme bụ ka emee m ka ndị ka ajọ mmadụ, mana falofu na ebe agba n'aka na ndị be anyị bụ ndị Igbo si na-ejiri enyo wee na-enene ya. Na ụfọdụ amụrụ onye mbụ ihe nji wee na-ekwu ihe akịta bụ ka m kwuo ya categorically clear. So many people now appear to me, so many lawyers and barristers now some press here charges against this woman based on this video. And I want to say it now. Thank you for your concern. Mana, afam buying don't know Njaka. Let me tell you a little secret about me. Esim na family value ana carrying mmadụ. Family nsi ni apụta like ịzọ ana ịzọ ihe karịa ndụ mmadụ ebe a ka nọ wee too. No matter na m si na that family wee too, nna m wee dọọ m aka na ntị sị m ofu nwa nwoke ka ị bụ mmụta enweghị nchọrọ ịgwa gị na ndụ a. Make sure na gị na mmadụ dị ndụ na-eku ume azọrọ anything in this life until nwụọ. Maka na ebe isi bi ụwa na ihe ọ na-asọ na ọ dịrọ ka nke ndị ọzọ. Onye ọbụla ji ihe gị wee sị na ọ ga-akali gị na ihe ga-anwa, rapụrụ ya onye a. Maka na ihe m na-agwa gị taata bụ na oke gị amafunata. As long as n'ịdị ndụ na-azụ okwu na nna anyị akwụ na wee na-ekwu okwu a na oke gị amafu, mana ga azọkwa na anything with mmadụ. Since yanwa all my life enwebe onye mụ na azọla anything. Isi na ọka ijide asị gị welu. Isi na ọka ijide asị gị welu. My property, my need position, my ihe ọbụla ọ bụ asị gị jide achọrọ m. That has been my life. And on this note, otu a nsikọwala gị na otu a ka m dị. Enwere ihe mụ na nwanne m nwaanyị na-azọ. Adam akwado ya na ihe ọbụla ọ na-eme ndị mmadụ feel like na ọ dị wrong. Adam asị na ọ dị wrong. Adam akwado ya. Mana ihe m na-achịkọwa bụ gịnị? I am not pressing any charges. I don't hold any grudge against him or anybody, any people from a WhatsApp group who enemy me attack. Maọbụ ihe ọbụla elo. Ihe m kwụ na ya bụ gịnị? Ndị Igbo. Ọ bụrụkwa na anyị nwawo problem. Mana anyị elogo na anyị nwawo problem. Wee buruzie agha, wee bubata n'ime, wee na-agba onwe anyị ka anyị gbasaa. The earlier I chọpụta na ọ bụrụ anyị nwa bụ nsogbu, the better for us. Na-eke imi na anya dị anyị. N'uko niile anyị na-eko, obi ọ dị anyị mma. Daalụkwanụ. Onye atagizina m na vidio a. Onye atagizina m. It will not change my mind. I know wepụrụ m ihe n'alụ. Daalụkwanụ.